Ndewo n'Igbo. Ndị ọma. Afa m ka bụkwa Amakegbo. Abụ m nwanne unu nwaanyị so na ndị na-akwado ntọala n'ọdịnala na omenala Igbo. Ndewo. Taa bụ 19 November 2025 n'ọgụ afọ ndị bekee na ọgụ afọ Igbo. Anyị nọ n'ọnwa nke 10 n'izu Igbo. Taa bụ afọ. Ndewo. Anyị ekene Chukwu Okike na mmụọ niile ya na okike na-alụ ọrụ, mmụọ niile na-eche anyị Igbo, na-eche anyị. Ndewo. Okwu nji bịa taa bụ ife gbasalụ ife na-eme na be anyị n'ụbọchị taa. Ife gbasalụ ndị jihad, terrorists, mkpamkpafa na-akpa na Naịjirịa. Ife dịka nyaa, o nwere ụlọ ụka Faba na Kwara ebe ndị mmadụ nọ na-ekpe ekpere, wee gbaba egbe wee melụsie ndị mmadụ, alụgbusie ndị mmadụ, ma ụmụ agadi nwaanyị fụka ụmụ agadi nwaanyị si wee na-agba ọsọ ndụfa. Awụ alụ. Ụmụ Igbo, asị m ka anyị welụ ohere welụ kene Chineke, ka anyị kene Chukwu ndị Igbo. Ka anyị kene Chukwu ndị Igbo na o melụ ka ọ bụrụ ụka na ife bụ ụzọ bata n'ala Igbo. Ọ bụ na ụma na ọ bụrụ na ụka bata n'ala Igbo bụ ụzọ bata, na ndị aka abatakwala Igbo ndị na-akpụ isi anyị. Anyị kwesịrị ịdị na-enye Chukwu ekene ndị Igbo maka ụka. Onye ka m na-esi unu na o nwere mkpa ụka gbuela anyị. Mgbe a na-akọnka Afrịka, religion na-abata Afrịka, ọ bụ na ọ bụrụ ka ọ bụrụ ndị na-akpụ isi anyị. Mana ka anyị kene Chukwu na ụka batalụ bụ ụzọ bata anyị Igbo, maka na ụka na ọdịnala anyị yibelụ. Ụka, inere ụka, ọkachasị 10 Commandments, Old Testament, ịfụ na o yitebela anyị. Ọ bụ ụlọ ndị na-akpụ isi anyị bụ ụzọ bata na be anyị. Enwere ike maka ịtazi anyị niile abụrụ ndị na-akpụ isi anyị. Onye nke na-ekwerọ na ya ga-eso mebie ọbụla ogbugbo na ọbala aba na-aghafu. Anyị makwụ na anyị be anyị na-asọ nsọ ịghafu ọbala na ọdịnala be anyị ekwetara ịghafu ọbala nọ nsọ anyị. Ka anyị kene Chukwu ndị Igbo na o melụ, na o kwetara, kene ajị anyị Igbo, kene mmụọ niile na-eche anyị Igbo, na somehow ị na-anya na Afrịka ịfụ n'ọsọ anyị Igbo ka ndị na-akpụ isi ana na-anọrọ. Rapụsịkwa nke ba na-eme kịta aba ji enyefe ego eji egolufa wee na-etinyefa na religion ama. Mana mainly anyị Igbo bụ religion dị n'ala Igbo bụ ụka. Anyị makwa na ọdịnala ya bụrụ religion, makwa anyị ma ọdịnala bụ tradition anyị. Ka anyị si welu ụdị ife anyị bụ ndị anyị bụ ka anyị si ebi, ife ji mala anya bụ tradition anyị. Nya ụka na ọdịnala ya bụrụ ofe ife. Ị na-eji ụka ka na-emekwali ọdịnala. Ọdịnala mere iji bụrụ onye Igbo. Na ọdịnala anyị ka anyị ji ghọta ndị anyị bụ, ọ bụrụ ofe ife. Ọ bụrụ na ị nọrọ dịka na X, ya nke a na-akpọbụ Twitter, jisi ike jee mepee akaụntụ ka ị na-afụ ife na-eme, ka efu news, ka unu fụ ife na-eme na Naịjirịa, ka unu ma na nsogbu dị na be anyị. Agbara m ka ndị be anyị amakwa ụdị nsogbu dị. Ịma na ava na-ekwu okwu
Trump sị na ya abịanyela aka ka a kwụsị igbu ndị Christians. Maka ọ bụrụ na ụnụ na-afụ ife na-eme na middle belt ekpuchapụ gọva, anyị na-afa bụkwa na agbata obi. Otu o si ada kịta ka anyị na-eje, mana nsogbu dị, mana anyị ga-eji oge a ndị Igbo welu na-ekene Chukwu ife anyị kwesịrị ịdị na-eme kịta na anyị ama mgba nkịtị. Anyị kwesịrị ịdị n'ọdịdị ka na X, ife eji nọdụ na X ọ bụrụ dịka na Facebook, maka na X ka ndị ọchịchị dịka na X ka a na-enwe dịka political discussions, ka i wee nwere ike na-akwado na-epushi the information out ka the international community wee vive na-eme na be anyị. Onye ọbụla nọ na social media, biko ọ bụ na ị nwere akaụntụ na X ya nke na-akpọ Twitter, jisi ike ya nweta akaụntụ ka ịwụ na ọma ife na-eme, ka isolu kwado wee na-epushi the agenda, bụ na-epushi the information out ka ama na nsogbu dị. Maka otu ife si ada kịta, ife ka mma bụ na onye ọbụla afụkwubu gị na ọ bụrụ mgbe a sị ka eke ebe anyị ka onye ọbụla nọ jechibe onwe ya, maka ife ekpukọtela anyị na Naịjirịa wee na tibe anyị n'ofu ebe wee na-eme ife dịba mma na ọ dabara. Mana kịta ọ bụrụ ọzọkwa sọ ndị Igbo si ka ebe anyị, ndị na-ekwuzi erikasịkwa si na ọ kakwa mma kama ndị jihadist a ga-abịa, maka the idea ife na bụ na fachọlụ Islamize Nigeria niile. That is it. And the first look ga Islamize. Mana ọ bụrụ na dịka a partition na Nigeria ka esi partition dịka India, Pakistan, obodo a partition erika, ọ bụ na fa n'ụlọ ikewa onye ọbụla eje chibagodo onwe ya, ichebe n'onwe ya wee nwee ike inwe your own security. Mana nke a nwere enwe central security, central ya niile dị central. So ikike states nwelu i protect their borders and they're limited. Onye ka ndị na-achọ a fight anụ ọgụ si na anyị ga-enwele onwe anyị ji eme ya, ka anyị welu ka fa yala ịbata be anyị welu be anyị ewe dị ka Middle Belt. Ife na-eme na Middle Belt kịta ya mmadụ anụrụzi ụmụ Igbo, biko anyị ga-ejisi ike na-efolo ife na-eme, na-etinyekwu ya ọnụ na the discussion. Ọzọ ikwesị ịdị na-eme bụ na biko onye teta ụla nya kenye Chukwu ndị Igbo, nya kene aja anyị be anyị, nya kene mmụọ niile na-edu anyị Igbo, na-eche anyị Igbo. Fa biko dubekwa anyị, chebe anyị Igbo, fee kwekwa n'aka Islam bataba anyị bịa kọnka anyị. Ọ ife ikwesị ịdị na-eme kịta. Ya ụmụnne m, biko ọ dị mkpa na anyị na-aga ọfụ, na anyị na-ekpe ekpere, na biko na-ayọ ọnụ Chineke, na-ayọ mmụọ niile na-eche anyị Igbo, na-agọni ya n'ọfọ, na-ekpe ya n'ekpere. Fa biko otu ọnwa fafa si welu ju na Islam ama mbataba anyị, fa jidekwe ka vaji, fa chebekwa anyị Igbo, fa dubekwa anyị Igbo, fee kwekwe n'aka ndị abata mwebe anyị. Ọ nakọta ndị Fulani Herdsmen na-abịa, fancha niile bụ the same agenda, Islamize anyị ime ka anyị kpọba isi anyị. Ife ahụ adịrọ ka anyị oyitere anyị cha nna ka na-esi na o nwere mkpa ụka gbuola anyị na ụka dị mma, ụka amaka bụzi. Ụmụnne m, ụmụ Igbo, ọnya bụ okwu nsị na m ga-eweta n'ụbọchị taa. Ọ ga-adịrị nwoke mma, ọ ga-adịrị nwaanyị mma. Ka ndị niile ka anyị ra bụ ndị na-akwado ntọala ọdịnala na omenala Igbo, ka anyị nchara na-etinye aka n'ezigbo ife, na-eme ife, na-eme ezigbo ife. A sị na ọ ya adịla anyị mma, ọ ya adịla anyị mma mgbe niile.
ga-adịla anyị mma na Eke na Orie na Afọ na Nkwọ, na aja ana Igbo, aja ana be nna anyị, na mmụọ niile dị na be nna anyị ga na-edu na-eche anyị, ga na-edu na-eche ezinụlọ anyị, ga na-edu na-echekwazi ana Igbo niile. Na ekpere anyị na-ekpeta ọfọ anyị na-agọta bụ na anyị si na Islam ama mbata kọnka ana Igbo na ọma mme, na chi anyị ama nkwe ka o mee, na Chukwu Igbo ama nkwe, na mmụọ niile na-eche ana Igbo na-edu ama nkwe ka Islam bata ana Igbo bịa kọnka anyị otu fasi akọnka Middle Belt. Anyị si na ọma mme, na anyị jụrụ na ọma mme, ọ ife anyị kwesịrị ịdị na-agọ n'ọfọ n'izu a. Ndewo na ụmụnne m, ndewo, ọ ga-adị na mgbe ọzọ, ngwa ka o mesịa.